ndewo ndị banye ndị Igbo anyị ga-eme ọnụ ana m asị nke onye chi nyazere na Igbowood TV n'ụbọchị nke tata ka anyị ga-etere gị akụkọ Igbo nke si mba ụwa na obodo anyị a wee bịa. Anyị ga-akọrọ gị akụkọ tata bụ Chidi Ikenna wee na-eme ka amara na ụlọ ọrụ na-afụ maka ọrịa mgbochite na ọgwụgwọ ya akpọrọ National Center for Disease Control NCDC n'afọ ịchafụ emeela ka ndị mmadụ mara n'eziokwu na ọrịa nke si azụ ụlọ wee bapụta anyị n'obodo a akpọrọ coronavirus mbụ nke ha ka na-adọ aka na ntị na-ekwu n'eziokwu ọ ka na-egbukwa egbu, ọ na-egbukwa ma gbuwa anya, ọ na-egbu ma penyụọ, ebe a na-eme ka ama na ọnụọgụ ndị mmadụ ka na-agbago n'enu ewe na-asị biko dododo ebe ọbụla ị na-aga ka ikpuchite ilu gị ma gbochie imi gị ịnọ na mmadụ nso karịa nke agbọrọ 2 meters wee na-eme ka ị ga na-akwụkwọ aka gị ọfụma na mmiri na-agba agba, itinye n'aka gị n'ọnụ, imi ma ọ bụ n'anya, aka ị na-akwọrọ akwọ na-akwụ aka gị oge ọbụla. N'otu a bụ otu e ga-esi wee gbochite ọrịa n'obodo anyị a ka e wee fụ na ndị mmadụ anwụrụ dị ka nyabụ ya si wee mee na mba ndị ọzọ. N'eziokwu wee na-adọ aka na ntị na-asị na onye ọbụla ichekwana na ọ na-egbu, ọ na-egbukwa ma gbuwa anya. Nke a bụ akụkọ anyị wetara gị n'ụbọchị nke tata wee na-asị gị biko subscribe na channel a akpọrọ Igbowood TV ka ị wee na-afụ akụkọ ụwa nke anyị na-ewetara gị n'asụsụ Igbo, n'asụsụ anyị, ka anyị wee na-eme ka ndị mmadụ na-ama ihe na-eme n'obodo anyị gbaa gburugburu na mba ụwa dum n'asụsụ nke anyị bụ nke anyị na nke nwa bụgodo nke anyị. Anyị wee na-asị gị nke onye chi nyazere deme aka m bụkwa onye nke gị Chidi Ikenna wee na-asị gị ndewo, daalụ.